Oriaku Nwokedi ka Eguzobela Dika President General ụmụ nwanyị na Achalla Improvement Union. Nyabụ ihe mmemme ka anọkwa n'oge a ha wee chụọ nta ego igotobele ụgbọala bọs. Tiekwa ọkụ si n'igwe wele enweta ike ma chịkọwakwa ihe mmemme ịpịachi arọ maka ụmụaka. Ka anyị wetara gị ya dịka o si wee gaa. Onye kọmishọna na-ahụ maka ụmụ nwanyị na mmekọrịta obodo bụ Odoziakụ Isi Obinabụ kpọkuru ụmụ nwanyị ka ha kwado ozi gbasara mmegide ụmụ nwanyị. Ọ dụkwara ndị nne na nna ka ha nye ụmụaka ha ohere n'ime ihe ụmụaka ndị ọzọ na-eme ma kwuo na ahapụ ị na-eke oke gbasara ụmụ nwoke na ụmụ nwanyị na ọ na-ebutekwa nneda anya, mmegide, ọgbaghara na ezinụlọ dị iche iche. Odoziakụ Obinabụ kọwara uche ya na ya bụ ndị ọchịchị ọhụrụ ụmụ nwanyị n'obodo ahụ ga-ewugharị ihe niile gbasara ụmụ nwanyị ma dụkwa ndị obodo ahụ ka ha nye ha nkwado zuru oke n'iji mepụta ihe ha bi n'obi ma kọwapụta na ọ ga-enye ha nkwado nke ya. N'okwu ya pụrụ iche ka onye eze ọdịnala nke obodo ahụ bụ Igwe Nwokedi kọwapụtara afọ ojuju ya na ya bụ ọchịchị ọhụrụ ewubere ma kpee ekpere ka Chineke duzie ebumnobi ha chọrọ ime n'obodo ahụ. Onye isi oche ya bụ mmemme ahụ bụ Prince Charles Nnadị kwuru na ụmụ nwanyị bụ ndị ekwesịrị ị na-enedo anya ka ha wepụta ihe pụrụ iche gbasara ọrụ mmepe n'obodo. Na nzaghachi ya ka onye prezidenti ọhụrụ ahụ bụ Odoziakụ Nwokedi kenere ndị obodo ha maka ịpụta n'uju na ịkwado ya ma kwunwee na ọ ga-akwalite ihe gbasara ọrụ mmepe ma wepụta ụzọ ihe dị iche iche a ga-eji wee na-enete ndụ anya n'obodo ha. Ọ kpọkwukwara mmadụ niile ka ha tinye aka n'imemina ihe gbasara mmegide ụmụ nwanyị na iwube obodo ga-eji na-ama atụ. Mmemme ahụ bụ nke a nọ wee gụọ egwu site n'aka ụmụ nwanyị ajadu nakwa ụmụaka na ihe ndị ọzọ bụ ihe pụtagasịrị n'ihe na mmemme ahụ.